Uloma. It's not iji na-ede. Ka iji wee kpọọ ụmụ m akala Owerri. Ka iji akpọ ụmụ m mụchara amụcha akala Owerri. Ọmọ bu onwe nye mmadụ na ụmụ ibe akala ogoli. Akpọkwa mfọ saka ngị nwa nyezi afa akala ogoli. Ọ dị ka nke bụ zuru ọfa. Spinal cord ya. Bam! Anya ji anya. Maka nkozi nri gị. Spinal cord ya na-achị achọ. Ọ na-achị achọ. Ọ ka mmasị chọrọ ya. Iwe nọ leo na-eme. Maka na nnọkọ ji wee bịa n'ọfụ. Ifu gị ị ga nọ na-ebulu ọchụ. Ụmụ gị bịa be m wee zuru spinal cord. Ọ karọ mma. Fa wepụta ya. Ukwu bo spinal cord m akụjele m ngaji ukwu. Mgbe oke ọkpara ka gị kwanyere egwu n'ukwu ka ọ n'onu wee yicha ife niile iyi wee pụta na mgbachi anụnwa wee na-agụ egwu ife na obere ala abịabago n'ife na-ewute m bụrụ ọ bụ na nnukwu ala bịara ife a nsi nọ nke a ya ejide nwa aka mana obere ala na-apụ ezigbote ala. Must you show yourself anywhere you go? Owebe ọbụla ịpụta gị gosi onwe gị na-agba ọnụ tatatatata ị na-akpọ onwe gị Christian mother. You think we don't know? All the things ị nọ na village a were ụmụ gị na-atụ mgbere. They send your children ha na-aga ha na-anata ụmụ nwoke ego. We are doing it live in Chief Imo's production, Imo State. When I be person obodo. This is village of the cross. I gonna want a father. What are we doing? Are we there? This is Chief Imo production. What are we doing, bro? Subscribe. Village subscribe. Get more of it. Subscribe to. Subscribe. Ịdịkwa ikwesị ịdị pịa ya flow. Odokwa ịmụ ụmụnne ọkwa ịmara ma enwe ndị ekwesị bi n'ime. Nonsense. Nna ekenekwa m isi ka ntị wee fụta ọlụ a kwa ọlụ nọ na ya ka ị na-ajụ ọlụ a sikwa ike o chekwa ma ife a ga-abịa mechalụ naba mana ọ bụrụkwa ka o si adị ọlụ anyị asiri ike o wee bụrụzi ya nke Chief Imo uju okwa ọlụ egwu ọkpọkwa gị kekwa nkwụcha wee pụtaba ịya alụ mana obi ya adịghị mma ka nkọzi alụ ụlọ na ọmụkọ na alụsị m ọlụ a obi ahụ na alụ abụrụgodie iwe fụzi ife Chief Imo uju wee bunye m wee si mbulu na nkwube ka ọ dị m ama ebe akwa a sị na m a na-ebe ka akpacha ọkọ m anya mana nke a bụ ife metụ m n'obi maka ife na-atụbara anya Chief Imo achọrọ m isi gị daa Chukwu gozie gị ebe ọ bụ na isi wee na-eme maka ndị a nọ ebe a ụmụdị ifunafọ ahụ ebe ị nọ na-ajụ onwe m ọ majik ọ bụrụ majik afụgo m n'obi iji esofa ịbụ ezigbo mmadụ onye ka Chukwu ga-eji wee nọnyere ọkwa ife ị na-eme nke a bụkwa mbido ọ dị ka onye na-achọ ije ọfụ nya mgbe ị ejila chapụ ọsọ ndị mmadụ ga na-asị ozi Chief Imo amabụ mbụ ana m akpọ na Ilonji bifo mana kịta akpọbago gị Chief Imo mana mma na-akpọkwa Ilonji o na-emekpọ ilozi ọ na-afa maka ịtụọrọ mmadụ asị tata tụọrọ ya asị echi n'ụbọchị nke atọ ịma mmazi ife ị ga-ekwu eziokwu na-akwụ ọtọ okwu asị na-agba ngọ ofu nwoke na nkịta ya jere ọhịa ha jere igbu nta ofu dike na nkịta ya jere ọhịa ha jere eche nta a na-ekwu ka a na-ekwu nkịta takwa ofe anụ dị n'ọhịa dịnta ekpọrọ anụ kpọrọ nkịta ya wee naba eluzienu ka elulu n'ụlọ okwu wedagharịwa oluzienu ka eluru n'ụlọ okwu wedagharịwa kpọba ndị ezinụlọ ya onye kwe na nkịta jedebe ite anụ dị n'ọkụ onye ọbụla na-edo nkịta anya na ya bụ nkịta ya n'izori nkịta ene anya na ite anụ dị n'ọkụ achọba nkịta ka egbuo nkịta enekwa anya na ngịga achọba nkịta ka egbuo achọba nkịta ka egbuo ladies and gentlemen, this is Chief Imo production. Chief Imo nwekwa na YouTube channel a na-akpọ Chief Imo Comedy. Lachapụ na ọsọ jee pinye ebe a ọ dị egwu ife na-eme ebe a. Ọma kpọsọ Chief Imo ma gị sizia gịnị? Na ndị anụnwa ọkwa imugide amụ ngoi agbajisie. Ọ bụrụ sọsọ na ị amụ ịnepụzi anya ifu ndị a na-enye nri ka wee na-enye ife na-etinye nri na tebụl. Onye ọbụla na-alụ Chief Imo ọlụ na-edi nri.
ndị employer ba bro believe government to see recognize ya na-etinye uchu n'ife ọ na-eme na-enyele aka n'ife ọ na-eme Chief Imo jisi ike Chukwu ga na-edu comedy live, comedy in the afternoon, comedy in the night, comedy in the morning. Always watch Imo, Chief Imo Comedy Productions Nigeria Limited, West Africa Limited, International, worldwide. Subscribe to our YouTube channel. As you subscribe, your life will be subscribed. Yeah, somebody. Village will cross. Get ready for this wonderful one. With a full load of artists, wonderful and interesting artists. Chief Honorable Ambassador Engineer Nekompo, Dr. Emeka Ani. And here we have a Prince Owele. The man that is always on top of something. Subscribe to Imo Comedy, you're wasting your time.